him this thing. Good morning, all. N'aha Fada Bishop ama anabata anyị niile ka a na-achọ ibido emume usoro ịchụ aja misa maka nwanne nwoke bụ Joseph. Anyị na-arịọ anyị biko ka anyị mara na ọ bụ ekpere ka anyị bịara. Misa dị asọ bụ ekpere kacha ekpere, ka anyị gbaa mbọ hụ na anyị ga-etinye onwe anyị n'ọnọdụ ekpere. Ụfọdụ ndị ji ekwentị ịgba mbọ hụ na itiri ya n'ọnọdụ emeghị mkpọtụ ma ọ bụ ịgbanyụọ ya agbanyụ. Ndị chọkwaziri isete ihe onyonyo ime ya n'ụzọ kwesịrị ekwesị ejinye wee kpasa obi ndị nọ n'ekpere ya na-akpọ distraction. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Praise be to God, the Father of our Lord Jesus Christ, the Father of mercies and the God of all consolation. He comforts us in all our afflictions, and thus enables us to comfort those who are in trouble with the same consolation we have received from him. I bless the body of Joseph with the holy water that recalls his baptism, of which St. Paul writes, all of us who were baptized into Christ Jesus were baptized into his death. By baptism into his death, we were buried together with him, so that, just as Christ was raised from the dead by the glory of the Father, we too might live a new life. For if we have been united with him by likeness to his death, so shall we be united with him by likeness to his resurrection. Let us pray. God, we humbly ask your mercy. Accept the soul of your servant and priest, Joseph. Forgive the sins he committed through human frailty. Free him from the bonds of death, and admit him into everlasting life. We ask this through Christ our Lord. Otito delle Gesù kwesịrị ka anyị na-abịa ịhụ ya, a ga-esi ebe a n'ụwa isi ebe a gafete usoro ebe a lachie n'oche gị malite
ka a na-eme nke anụnwa ka rosary na-agakwa nyegedo anyị na chaplet n'afọ nna bịa mmụọ nsọ na onye bido ikwere nụ zite mmụọ nke gị na-ekefa ayịyọ isi n'ike nke mmụọ nsọ wee kụzie obido ikwere nụ mee ka nsi n'ofumafụ nwezi uche na nwere oge niile site n'ịta sovi site na kristi dị nwe n'anyị nke ụdị nwe ga-ekpu egbugbere ọnụ gbata nyere anyị aka o chukwu totally na nawa na mmụọ nsọ ekwe m na chukwu na onye kpụrụ ya na-ekere n'iwe anyị na Jesu Kristi fụ eze anyị onye tụrụ ime site n'ike nke mmụọ nsọ ma na Virgin Mary takunere Pontius Pilate kpọdụ ya n'obe ọnwụọ n'ihe mbọsị nke ito si na ọnụ nwụrụ apụtara onye n'igwe nọ n'akarị na nna onye pụrụ ime ihe niile n'ebe aka oyi bịa n'ikpelite ndụ na ndị nwụrụ ọnwụ ikpe nna anyị n'eluigwe ekotela akọchi gị gị uche gị n'ụwa dịka esi eme n'eluigwe ekele Maria tene grace soba nụrụ gị dị ngọzi n'eti gboro niile ọ dịzi ngọzi nwafọ Jesu ekele Maria tene grace soba nụrụ gị dị ngọzi n'eti gboro niile ọ dịzi ngọzi nwafọ Jesu ekele Maria tene grace soba nụrụ gị dị ngọzi n'eti gboro niile ọ dịzi ngọzi nwafọ Jesu otuto dịrị na na nwa na mmụọ nsọ Kedu onye ga-eto Chukwu n'ime ala mmụọ? Onye nwe Chineke
Goma kwa bepose anyam akagumuka nikundirum bebendiro na wam okirikiri
brochure, page 10. Page 10 of our brochures. Eternal Father, loving God, who made us from the dust of earth, transform us by the Spirit's grace. Give value to our little world. Prepare us for that day of days, when Christ from heaven will come with light to call us out of dust again. Our bodies glorified in light. O God, great and untouched the sea, all things created by your grace, the seed of glory sown in man. We flower when we see your face. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. The grace of our Lord Jesus Christ, and the love of God, and the communion of the Holy Spirit be with you all. My dear friends, sustained by our faith in the resurrection, we gather again in our cathedral around the Eucharistic altar to pray for our brother, Father Joseph Okeke Obetta, a tireless pastor of souls whom the Lord has called to himself. We ask God not to look on his efforts alone, but on the merits of him in whose priesthood he shared in this life, our Lord Jesus Christ, and to call him home and grant him, in our own estimation, well-deserved rest. We ask also for his grace to persevere in our Christian calling according to our various status, and to be consoled in spite of everything by the fact that for those who believe, life is not ended, but changed. We also ask for consolation for the members of his natural family. Return, Lord, and rescue my soul. Oh God, may
thy grace through my rescue. Lord, come to my aid. Let there be shame and confusion on those who seek my life. You can sit. Oh Lord, let them turn back in confusion. Oh, delight in my arm. Let them rediscover vision. Oh, they are not lost. Let there be rejoicing and gladness for all who seek you. Let them say forever God is great. Oh Lord, your saving love. As for me, rooted and torn, come to me, oh God. You are my rescuer and my help. Oh Lord, do not delay. Glory be to the Father and to the Son and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Oh Lord, you once favored your land and revived the fortunes of Jacob. You forget the guilt of your people and cover all their sins. You have attained all your riches. You calm the heat of your anger. Revive us now, God and help. Put an end to your grievance against us. Will you be angry with us forever? Will your anger never cease? Will you not restore again our life, that your people may rejoice in you? Let us see, O Lord, your mercy, and give us your saving help. I will hear what the Lord God has to say, a voice that speaks of peace, peace for his people and his friends, and those who turn to him in their hearts. His help is near for those who fear him, and his glory will dwell in our land. Mercy and faithfulness have met, justice and peace have embraced. Faithfulness shall spring from the earth, and justice flow down from heaven.
The Lord will make us prosper, and our hands shall yield His fruits. Justice shall march before Him, and He shall follow His steps. Glory be to the Father and to the Son and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. For I am poor and needy. Preserve my life, for I am faithful. Save the servant who trusts in you. You are my God, have mercy on me, Lord. For I cry to you all the day long. Give joy to your servants, O Lord. For to you I lift up my soul. O Lord, you are good and forgiving, full of love to all who call. Give it all unto my prayer, and attend to the sound of my voice. In the day of distress I will call, and surely you will reply. Among the gods there is none like you, O Lord, nor one to compare with yours. All the nations shall come to adore you and glorify your name, O Lord. For you are great and do marvelous deeds. You alone are God. Show me, Lord, your way, so that I may walk in your truth. Guide my heart to fear your name. I will praise you, Lord my God, with all my heart, and glorify your name forever. For your love to me has been great. You have saved me from the depths of the grave. The proud are risen against me. Ruthless men seek my life. So you will pay no heed. But you, God of mercy and compassion, slow to anger, O Lord, abound in love and truth. Turn and take pity on me. Oh, give your strength to your servant, and save your handmaid's son.
Show me the sign of your favor, that my foes may see through their shame, that you console me and give me your help. Glory be to the Father and to the Son and to the Holy Spirit, as it was in the beginning, is now, and ever shall be, world without end. Amen. Return, Lord, and rescue my soul. May we stand. Let us pray. Grant, we pray, O Lord, that the soul of Joseph, your servant and priest, whom you honored with the sacred office while he lived in this world, may exalt forever in the glorious home of heaven. Through our Lord Jesus Christ, your Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, God, forever and ever. Amen. A reading from the prophet Daniel. I, Daniel, was doing penance when I received this message from the Lord. At that time, Michael will stand up, the great prince who mounts guard over your people. There is going to be a time of great distress, unparalleled since nations first came into existence. When that time comes, your own people will be spared, all those whose names are found written in the book. Of those who lie sleeping in the dust of the earth, many will awake, some to everlasting life, some to shame and everlasting disgrace. The learned will shine as brightly as the vault of heaven, and those who have instructed many in virtue as bright as stars for all eternity. The word of the Lord. Thanks be to My soul is thirsting for God, the God of my life. My soul is thirsting for the God of my life. My soul is thirsting for God, the God of my life. My soul is thirsting for God, the God of my life. Like the deer that yearns for running streams, so my soul is yearning for you, my God, my soul. My soul is thirsting for God, the God of my life. My soul
is thirsting for God, the God of my life. When can I enter and see the face of God, my soul? My soul is thirsting for these things will I remember as I pour out my soul. How I will lead the rejoicing crowd into the house of God amid cries of gladness and thanksgiving. The throng wide with joy, the throng wide with joy. My soul is thirsty for God, the God of my life. My soul is thirsting for God, the God of my life. A reading from the letter of St. Paul to the Romans. The life and death of each of us has its influence on others. If we live for the Lord. And if we die for the Lord. So that alive or dead, we belong to the Lord. This explains why Christ both died and came to life. It was so that he might be the Lord both of the dead and of the living. We shall all have to stand before the judgment seat of God. As Scripture says, by my life, it is the Lord who speaks. Every knee shall bend before me, and every tongue shall praise God. It is to God, therefore, that each of us must give an account of himself. The word of the Lord. Hallelujah, hallelujah, hallelujah. Hallelujah, hallelujah, hallelujah. Come you whom my Father has blessed, says the Lord, take your heritage, the kingdom prepared for you since the foundation of the world, since the foundation of the world. Hallelujah. The Lord be with you. A reading from the Holy Gospel according to Matthew.
At that time, when Jesus saw the crowds, he went up to the mountain, and after he had sat down, his disciples came to him. He began to teach them, saying, "Blessed are the poor in spirit, for theirs is the kingdom of heaven. Blessed are they who mourn, for they will be comforted. Blessed are the meek, for they will inherit the land. Blessed are they who hunger and thirst for righteousness, for they will be satisfied. Blessed are the merciful, for they will be shown mercy. Blessed are the clean of heart, for they will see God. Blessed are the peacemakers, for they will be called children of God. Blessed are they who are persecuted for the sake of righteousness, for theirs is the kingdom of heaven. Blessed are you when they insult you and persecute you, and utter every kind of evil against you, falsely because of me. Rejoice and be glad, for your reward will be great in heaven. The Gospel of the Lord. Praise be to you, Lord Jesus Christ. Father Bishop, onye nọ n'isi emume, onye anyị gbakọrọ ọnụ maka ifi na nwa ya nwụrụ, anyị abịakwa ọzọ taa. Ọ dịzị mmadụ asatọ a na-eli na katidral within 1 year. Ana m eche ka obi ga-esi wee dị gị, Father Bishop, ịfụ na ụmụ gị na-eli ha n'ala, ị na-ele ha anya. Ọ na-adị mwute. Father Bishop gbaga ọnwụ ya na Bishop Emeritus. Ihe ndị a niile bụ ihe nọ gị n'isi wee na-aha. Anyị wee na-asị gị gbaga ọnwụ. Mbọ niile agbara, ọ bụrụ ego bụ ihe ga-azọpụta Okeke Obetta, aka azọpụta ya. Ị gbara mbọ dịka nwoke, ka Jeta na onwe ya sekretrị gbara o meghị ihe ọbụla a na-eme ka e wee zọpụta nwanne anyị nwoke ka ọ wee dịrị ndụ, mana ọnwụ si na ọ ga-abịazi n'isi njedebe ọnọdụ ya. Ndị Fada Monsinus, ndị ikwu na ibe, Reverend Sisters, ndị ọnwụ ya metụtara ezinụlọ ya, otito dịrị Jesu. Tupu m na-ebido ihe m chọrọ ikwu, usoro m wee gụ ihe a. Ode gijigiji nọ n'eluigwe ele anya. Ode gijigiji nọ n'eluigwe aba mba. Ị na-eme mmụọ nọ n'eluigwe aba mba.
ị na-eme njọ nọ n'eluigwe na-ele anya. Look at today, ebe ọ nọ. The great dividing line of our existence in this world is the gap between life and death. Ihe gbasara maka ọnwụ, there's nothing extraordinary about dying and about death. Something natural na mmadụ ga-anwụ. Once anyị mere accept maka ndụ anyị dị, anyị ga-emekwazi accept na one day ya bụ ndụ anyị dị ga-abịa n'isi njedebe. That someday, somewhere, sometime, someone will attend our funerals as we have attended today. Someone will speak as I am speaking now. And many people will stand at our graves. Winter follows winter. Decay follows growth. Thunder follows lightning. Death is the final act of man. For Heidegger says, death is a necessary end which must come, and it is a facticity of life. And yet, no matter how inevitable death may be, no matter how clearly we have it in our mind that life will pass away, death always seems to take us by surprise. Ọnwụ na-atụ egwu. O nwere one day, mụ na ofu fada, anyị si n'azụ katidral wee na-agafeta. Mụ na ya nọ na moto. Ọ sị fada, neke n'anya n'akụkụ. Sị m na this graveyard na ọ na-ejuzikwa eju o. Sị m kedu ebe m ga-anọ? Nsọ agụtawa gị shi. Mụ na anyị kọdo onwe anyị, nsọ asa nwụkwa. So, also, whether you like it or not, one day, anyị ga-anọrọ ebe a. Ọnwụ na-atụ egwu. N'Igbo, anyị sị na ọnwụ dị njọ. Ọnwụ ama oke, ọnwụ sie m anya, ọnwụ biko, ọnwụ ji ogele, ọnwụ ha ameka, ọnwụ amaeze, ọnwụ emerie. Fada Okeke na ọnwụ gbara mgba for 4 years. Mana ọ dị ka ọnwụ emerie, mana ọnwụ emeriro. N'anya ndị nzuzu, ha dị ka ha nwụrụ anwụ, mana ha nọ na-eme gịnị? Na-ezuru ike. Ya bụ na nwanne anyị na-ezuru ike. Ọ bụ na ị nwụọ n'ime Kristi, ije zuru ike. Ma ị na-anwụrọ n'ime Kristi, ịma na ifuo. Ọtụtụ oge na ndị na-ekwu Chukwu na-asị na ọ bụrụ na anya ga-anwụọ, ntị ga-anwụọ, ma ọ bụ na o nwere ihe na-eme ya na ebe ahụ ka i bidoro wee nwụba. Mana ọ bụrụ sọsọ nyanwa, o nwere ka somebody ga-esi wee nwụọ na ndụ gị. O nwere ka somebody ga-esi wee nwụọ ọrụ gị. Ịma na gịnị? You started dying already. Ibidogo wee nwụba. You begin to see the futility of life. I wee fụ ka ụwa si wee dị n'ụwa gba ọtọ. Ihe anyị ji eminisi okwu mgbe a na-ebido m chọrọ ijite bụ gịnị bụ? Anyị ga-agwa onwe anyị being a sign of contradiction. Jesu jụrụ ndị ụmụazụ ya, onye ka unu na-asị na m bụ? Ụfọdụ aghọtachara onye ọ bụ. Ụfọdụ na-asị na ọ bụ Elijah. Ụfọdụ na-asị na ọ bụ onye nke a, na ọ bụ onye nke a. Ọ jụọ ndị ụmụazụ ya, onye ka unu na-asị na m bụ? Ọ bụ oge ka Pita ji ekwu onye Jesu. Mana incidentally na ha aghọtachara onye ọ bụ. Ebe ndị mmadụ na-eche na ọ na-eje abụrụ ebe Jesu na-eje. Mgbe Pilate gwa Jesu, ọ bụ na ị mara na m nwere ikikere ịtọrapụ gị ma onye ikikere ka akpọgbuo gị? Jesu sịrị ya, ị nwere ike ọbụla ị nwere n'ebe m nọ ma ọ bụrụ na ike a esoro n'eluigwe wee bịa. Oge ndị mmadụ na-achọ gbasụ maka alaeze nke Chukwu a ga-ebido n'ụwa, Jesu wee sị, alaeze nke m abụrụ nke ụwa. Oge ha na-achọ ichi eze, Jesu si n'etiti ha wee mee gịnị?
wee mechapụ wee pụọ. Jesu n'onwe gwara ndị ụmụazụ ya, unu na-akpọ m ndị nwenụ ka unu wee matakwa ọ bụrụ na mụ bụ onye isi sara unu ụkwụ, unu ga-asakwazi ụkwụ ndị ọzọ na-esote unu. Ihe mmadụ ji eme okoko abụrụ for Jesu. Ya bụ ndụ nke ndị fada. Jesu n'onwe ya bụ sign of contradiction. In our world today, in Nigeria, fragmented by hopelessness and meaninglessness, bastardized by mediocrity, insecurity, nepotism, injustice, and bad governance, how can we remain sign of contradiction? Father Okeke Obetta, lying before us, encapsulated emotionless and impenetrable mood of silence and tenderness, was a sign of contradiction while alive. In a world of division, he held out open arms to acceptance. In a world where people are living in abject poverty, he held out an open hand to accept them. In a world of borders, he saw no lines of division. In a world of mistrust, he called everyone a friend. In a world of transgression, he treasured everyone as a fellow pilgrim. In a world of ambition, he measured all by the heart and not by the head. In a world of prudence, he was a man of contradiction. O nwere akụkọ akọrọ gbasara maka ndị na-agba ọsọ na dis Olympic. O wee brab na onye Spain so agbanya bụ ọsọ na onye Kenya. A friend told me this story. Ka ha na-agbanya bụ ọsọ, ha wee na-agba. Ka ha na-agba, o wee brab na onye Kenya bụ ụzọ wee na-agba. Gbagide wee ruta. Chee na nye eruta maka ifere ọ da-anụ English. Chee na nye erutago ebe ọ na-ejedebe, ike wee gwụ ya, ọ daa n'ebe ahụ. Onye nke Spain gbara ọsọ rugide jegide wee ruta, wee fụzie na ya bụ gịnị na ya bụ onye Kenya na ọ gafere na o ruo the boundary. Ihe mere ọ bụ na asị na o pushie ya aka, o wee ruzie n'ebe o kwesịrị inwe. Ọ gbaza first, ya bụ onye Spain agbaza second. E wee nwezi ihe ndị oyibo na-akpọ standing ovation. Onye a na-akụrụ aka abụrụ maka onye Kenya. Ọ bụ onye a na-akụrụ aka maka ọ bụ onye ahụ bụ onye pushiri ya, o rue wee nweta ihe o kwesịrị inweta. Awajubaza ya, gịnị kpatara iji eme ihe dị otu a? Ọ sị, my wives and children, they are watching me here. I cannot take the glory that belongs to somebody. Mme were ihe rubere onye. Mmeje because na mo the smart narị orubere mmadụ. Ndị mmadụ wee na-akụrụ ya aka. Ya bụ na anyị nwere onwe anyị, give honor to whom honor is due. Ejina because of need, clever, or smartness, take a position that belongs to someone. Can make a random sampling of people's opinion about life Okeke Obetta. Almost all of them are saying the same thing. Nke mbụ, Father Obetta, Okeke Obetta, ihe ndị oyibo na-akpọ innovative, very intuitive, innocent, and transparent. O nwere oge ekwu gbasara maka na o nwere oge Peter Digo Meze. Na o nwere oge o bidoro akwụkwọ ndị domestic n'azụ parishas ebe. Na ihe ji ebido ya bụ maka ụmụ nwaanyị ndị ga-eji akwụkwọ ka agụta ka a ga-esi wee bi n'ezinụlọ. Ka a ga-esi wee na-erube isi wee bido ezinụlọ ha wee na-arụ ọrụ dị iche iche, catering, ọrụ dịgasị iche a ga-esi wee na-enyere onwe ha aka. Na ihe a bụ intention Father Peter Digo Meze. Mana Okeke Obetta wee bịa nya maka eposiri ebe ahụ. Ka Okeke kwufuru na o nwere oge e nwere ihe a na-akpọ nya bụ ndị mmadụ nọtere aka na-ejeghị akwụkwọ. Ndị mmadụ na riho Nigeria, mana sọọsọ ndị na-eje akwụkwọ bụ gị ndị Catholic, nya bụ school. Ndị mmadụ wee kpọrọ mmadụ wee na-ekpọbatasị na school. Mgbe the population buziri ibu, Okeke nekata ihe ọ ga-eme wee change the name to Comprehensive Secondary School. Ka o change ya before gbadabaza ịgwa Bishop Okobo.
ka o jere bịa bishọp Okobo ordinary na ya nwere ike iso okwu mana maka ifu na bishọp for his frankness ka etu o si wee na-agụ ya etu o si wee na-ekpesara ya bishọp chi aka and that's ended the story. Etu a ka ihe a si wee bịa ya sị Catherine a na-anụ anụ a na Okeke Obetta bụ onye webatara. Fada Okeke Obetta bụkwazi ihe ndị oyibo na-akpọ gịnị a generous priest. Akụkọ kọrọ ya na gịnị mee na mgbe ọ nọ na-ehe amụfu na ndị niile bụ nọ na-ehe amụfu na-ejekwa Okeke Obetta ma ị nwere ma ị nwego ije ị na-ana na skuul ijekwa Obetta na ị nwego ego moto Okeke Obetta enye gị ego ị ga-eji wee gba moto wee na bun. So etu a ka Okeke si wee na-eme ya ndị mmadụ wee fụza mbọ Okeke na-agba na ya be ha amụfu ụmụ akwụkwọ wee jikọta onwe ha wee tụọ ego wee gotala Okeke Obetta Mercedes 190 egotere ya fada na onwe ya achọrọ ịnya. In fact ka ebutere ya fada Okeke ebebe akwa ka ọ na-ebe akwa sị na ya ma tinye ụkwụ na ya bụ moto evuru ya bụ moto wee megịnị na ma bishọp friahụ evuru ya bụ moto wee bịakwutebezie bishọp Okobo. Bishọp Okobo bụ onye fụsa anya bụ moto kpọzie fada Okeke wee bịa megịnị wee buru ya bụ moto. Ya bụ na ya nwe na onwe ya n'anya ta ya na Okeke na-ebi mmadụ dịka Egbuaba mmadụ dịka gọvanọ ị na-anya na ndị niile ya na-ebi abụrụ dịka ndị a ga-asị na ọ bụ ndị eji wee kpọrọ ihe. O nwere nwa ndị emekata ọsọ fada nwa ọnụ na ya na-achọkwara ịlụtara Egbuaba nwaanyị mana ihe na-ajụ onwe ya bụ ha ga-ebinwu n'udo. Iwe bụrụ abụ na Okeke bụ onye na-echere ndị ọzọ uche ndị ọzọ na-echi anya anụ mbụ a niile ọ na-agba ma ọ na-arụ ọrụ ma ọ na-eme nke a uche ya bụ ka ọ ga-esi wee nyere ndị a niile nọ n'akụkụ aka. Okeke like education ọtị maka PhD ya but incidentally na o nwere ike finish ya because of arụ mgbu mana akụkọ kọrọ ya na mgbe Okeke nọ na Nimbo Okeke na-aga ọfụ na ya bụ nwatakịrị ma ga-ada eji akwụkwọ ihe ọ ga-ajụ bụ nwata ije ga akwụ tata isi ya na ga-eje ga ka ọ sị gị gịnị na nne na nna ya enweghị ego echi ya ọ sị gị bịa tata kpọrọ gị wee jee tinye na skuul kwụọrọ gị ụgwọ akwụkwọ ana ọ nọkwa na ebe a o gotesi exercise books ọ na-ekegasị nọ na klaasị ma ọ gịnị mere o photocopy his note of lesson nke mfụgara ụmụ mgbe amụta enyi o photocopy sa note of lesson wee kegasị ndị niile nọ na klaasị ya mgbe ọ nọ n'ebe ihe a na-akụzi literature. So anyị fụ na Okeke bụ onye fụrụ anọda alike ndị niile nọ n'akụkụ ị ga na-eji akwụkwọ ọ maara akwụkwọ keteke and therefore ọ bụrụ na iso wee mekwazi ha makwazi akụkọ na-agụ akwụkwọ gịnị ama anọ ya kpatara most of the people bụ ndị mere benefit n'ebe ọ nọ. Ụfọdụ n'ime bụ ụmụ nwaanyị hapụrụ afịa ha n'azụ wee banye ka e wee gụba akwụkwọ na ihe amụfu. Joseph Obetta nwere ihe ndị oyibo na-akpọ sense of humor. Ị nweghị ike ịnọ n'akụkụ Okeke Obetta iwe wee gị etu ọ ga-esi wee kwuo okwu ụzọ ọ ga-esi wee kwuo ya will make you to laugh. He cracks jokes so na onwe ihe na-akpọ na ọ bụ therapy around ndị mmadụ. Okeke Obetta dịka etu esi wee kwuo na ọ bụ a farmer, a writer, a musician and a herbalist. Ihe nnọọ ofu onye. Thanks be to God for his gift. Ego niile ọ na-ekpokọta n'ihe ndị a niile bụ maka inyere ndị ọ na-enwere ka ọrụ aka. Today, inyere ndị mmadụ aka ọ bụrụ gị nsogbu even from your family. Fada Okeke Obetta gịnị ihere ada eme ya. O nwere mbọsị anyị jere na Rome ọ bụ anyị jere Jerusalem. Ndị anyị cha niile nọ na moto Okeke wee kwụrụ ọtọ wee tune ode gijigiji nọ n'elu nke na so ode gijigiji bụ ha aga Okeke gị nọ nwayọ Okeke sị m fada nwanụ hapụ maka ọ na-ekwu ihe ndị a tee ndị ọcha nọ na moto ha ncha niile wee seru ma ha ghọtara ihe ọ na-ekwu ya ga n'obo ode gijigiji nọ n'eluigwe aba mba ịjụọ ha kedu ihe ode gijigiji bụ na ha ghọtaghị
pọta bụ Okeke etu o si wee na-eme nke ya ifere adịghị eme ya. Ọ bụgolita anyị nọ na moto na ifere emebere m mechitabere m Okeke, mana Okeke aghọtara dị ihe for you na bụ nzuzu sọsọ ya maara ọtọ dịleni je so Okeke dịka atụ esi wee na-ekwu na ọ dị eme ifere. Ana m echeta mbọsị oge o mere silver jubilee. O mere silver jubilee. Fada Kajetan was there. Mesia nke oruza na nke Fada Okeke. O wee kpọọ m ebe m nọ. So Fada nwa na ebe ka ị nọ. Nsị a na-anọ m n'onwere ebe m nọ. Ọ sị m na m agwọrọ gị na m ga-eje nneta Fada Kajetan. Anụ ma Fada Kajetan arụnube na parish. Sọsọ friends na ndị niile ebe a ka o mere ya. So ndị niile bụ ndị bịara nọ bụ friends na ndị niile bụ within the cathedral. Okeke o jee kpọta ndị Ikorodo. O bụ ndị Ikorodo jiri eriri n'aka ya. Okeke buru ụzọ ifu ka o si ete egwu a. Ta mwa na onwe m sokwa na-ejekọ nwayọ ndị mmadụ ga-ene anyị ma Okeke aghọtara. Ega na-achị Okeke ga-agakọrọ onwe ya. That's Okeke for you. Ị na-eme ifere for Okeke, ọ sị ga-emechitara ya. Amen. Okeke na onwe ya na onwekwaziri mbọsị m chọrọ igote ihe n'afịa. Nchọkata ka m ga-esi wee gote ihe n'Obolo. Chọkata ka m ga-esi wee gote ihe. So ama m ihe m ga-eme. Nnọkata mfu ka Okeke gafere. Nso Okeke na-achọkwara m igote ihe. Okeke wee sị m na ya nwere onwe abịakwazira ya achwa. So nsị a ama na ife na amara m ka m ga-esi wee gote ya bụ ihe. Okeke sị m o nwere onye iji ụgwọ. Nsị a na-ejighị mmadụ ụgwọ. Ọsọ m bịa na ya eje. Anyị banye n'ime afịa o. Okeke na ọ ga-ekwe ose ọnụ. Ọ ga-ekwe okpe ihe ọnụ. Ọ ga-ekwe nke ọnụ. Ya bụ na ụmụ nwaanyị niile nọ site n'Obolo, te na Ori Igbo Eze, te na Eke Ekwegbe, ebe niile a na-azụ afịa amasịgo Okeke. Okeke Obetta, an enigma. Okeke na-akụzi katikizm ọfụma. Ọ mara akụzi katikizm. Okeke belivere n'ihe ndị oyibo na-akpọ shortcut. Nke ya bụ ịpasịa, ịda imegena ịda. Ọ sọkwa gị na-ebe anya mmiri bifo Okeke. Ọ sịgo ụmụaka na-abụ ha amaghị ihe n'efu. And omi na ya. Kịta nọ n'ihe a na-ajụzi ebe ụfọdụ ndị Fada we do experience some of us. Catechist akwadotago ndị mmadụ ndị a ga-eme mmiri Chukwu. Seminarians kwadoro bụ ndị mmadụ a ga-eme ekpota te ego niile ekporo wee wunye ekpa ma emere gịnị ma akụziri ha catechism. I could remember na Father Bishop ebe niile ọ na-eje nkụzi nke okwukwe ọ na-eme emphasize ịkụzi catechism ọfụma. Ịkụzi catechism na-ekwe na ihe ndị a niile na-ekụzi kịta but as a result of our inability to teach our people. Ihe eji wee mara ndị Fada bụ nkụzi. Ịkụziri ndị mmadụ ha na-aghọtara. Hosea said, many people are perishing for lack of knowledge, and it is cutting in her church today. Nyabana, Okeke bụ onye a ga-eṅomi. No wonder ọ nọgide n'ihe a na-akpọ catechetical commission. I'm think up to the time she ji wee jide ọ dị ejezi, but Okeke so ya. Now, Fada ọ nọ ime Mosai na ọ nọ ime asị. While we bury the dead, let's take care of the living. Ebe anyị na-ene ndị mmadụ ka anyị kpachapụrụ maka ndị dị ndụ anya. And I will add here, while we mourn and grieve for our departed colleagues, let us manage stress of our life. Stress na-ebuzi ndị mmadụ kịta. Stress na-eme anyị ihe amamihe a ga-eji wee kpọọ ya. And Fada Okeke Obetta bụ one of them. Okeke ga-anọrọ ebe ọ na-eti egwu, ọ nata na ojebe farm, o si na farm na ojebe ebe ọ na-emekwa ọgwụ, o si na-emekwa ọgwụ, oje na nka, nya kpata one day, ihe a megide, Okeke amụrụ wee vuru moto ya wee hitie nkwụ. Ndị be anyị si na ekpokọta amaghị gị na-eme gịnị, amaghị ata. Maybe not his gift. He wants to exercise his gift. Mana ndị Fada ga-ama ụzọ abụ n'ụzọ a ga-esi na-manage their stress. One day, akpọrọ m Okeke Obetta na Chukwuemeka hospital. So Okeke jekwuru Okeke sigoro m na ya arụ adịrọ ya.
mgbarụ wee jee na Chukwuemeka ọ bụrụ na arụ adịrị Okeke eziokwu. So Okeke chọọ ka ọ wee na nso Okeke ya na dọkịta si ga na Okeke si na ya ga na ihe ji adịchago ya. So m wee nọdụ n'ebe a, ihe m na-ejidokwa Okeke ka Okeke nọgide ka chi wee jie ka Okeke ghara ịnana that very day. Nje Okeke wee sị na ya nwere pastoral activity. Nsọ abụdị ihe karịa shiga sị na ya alakọ. Anata m the following day tupu 10 na-akụ Okeke ga-anọzi na amụta enyi. Nsọ Okeke ọ gịnị kpata ije eme? Ọ sị m na fada na mama aghọta. Ya bụ na Okeke himself stretched himself beyond elasticity. Dịka ndị nkụzi a gwara anyị na ụgwọ ọrụ ndị nkụzi bụ n'eluigwe. Ụgwọ ọrụ ndị nkụzi dị ka ndị fada, ụgwọ ọrụ anyị dị n'eluigwe. Mana ihe ghọtara n'ụka anyị nọ n'ime ya bụ na ụgwọ ọrụ ndị fada bụ more work. More work. The reward of good work is more work. Ụka nye gị ọtụtụ ọrụ eji na ya anya isi maọbụ emokomoko. Ọtụtụ oge ha ọrụ fada n'oshi ike ọ gbakago m aka, ndị ụka chọrọ ka anyị nwụọ ka ị na-anwụ. Be careful. Take time to look after yourself. Take time to rest. Remember Jesus carried his cord according to Onoyima. Na Jesu vuru gịnị obe ya n'ubu na ovu gị ya n'isi. Ivuru ya n'isi onyigbu ogu. Then sister ka m na-ekwu ihe ndị a. Let us know how to manage stress of our life. O nwere mbọsị m chere na a nwere ihe a na-erite mgbe m dị din n'ụzọ ụwa anyị. Gbara ọsọ wee rute ebe a. Emechara ihe niile m ga-eme, chee na o nwere pakeji fada bishọp ga-enye iji n'odo ka onye gasa ndị din. So nga na-akarị agbasacha mitin ga na-agarị nrụkọta iji n'odo sa kedu ego nwanụ echem na ego enye a ga-enye go fuel ọsọ fada nwa ihe ma laba na parish jere bụ ọrụ gị. Mvụrụ onwe m wee lada wee fụrụ ya na gịnị mere the more you are working the more you will be vested to work more. A na-enye gị ọrụ jiri nwayọ wee na-eme gịnị na-arụ ya bụ ọrụ. Amen. Then the imitation of Christ, book 1 chapter the 26 says, a man is here today and tomorrow he is seen no more. And when he is taken out of sight, he is quickly out of mind. But it's not going to be the same with Father Okeke Obetta. Father Okeke Obetta, you are not going to be out of our mind. You will ever remain in the mind of our bishop, Father Bishop. You will ever remain in the mind of your classmates. You will ever remain in the mind of Father Kajetan. You will ever remain in the mind of Diocesan Presbyterium. Ị ga-anọ gị na ndị niile bụ ndị nyere aka, uche gị na uche ndị mmadụ ga-anọ na onye nyere ha aka. Maka ndị gbara akwụkwọ na ndị mere baptism, they will never forget you. Your former students at Ehamufu, they will never forget you. Many parishes have said they will never forget you. Ọtụtụ ndị mmadụ ọgụgụ gwọrọ na ndị ọgụgụ nyere aka ka wee mee gịnị ka wee nweta onwe ha, they will never forget you. Your families will never forget you. The people of God will never forget you. In Shakespeare, the death of Julius Caesar, Mark Antony said, "O mighty Caesar, does thou lie so low? All these thy conquests, glories, triumph, shrunk to this little measure, fare thee well." Oh, Father Okeke Obetta, all this thy generosity, simplicity of life, zealousness for catechism, teaching, your humor, your jokes, your writing, your music, your family, and everything shrunk to this little measure, fare thee well. Okeke ala, Okeke ala, Okeke ala, biko Chukwu nara mmụọ ya.
brothers and sisters in Christ, as we gather in the presence of God our Father, who raised his Son, Jesus Christ, from the dead, let us pray that he may give comfort to the living and eternal rest to our brother, his servant, Father Joseph, and to those who have died. For Father Joseph Okeke Obetta, that your servant who faithfully guarded your flock and administered the mysteries of your forgiveness and love on earth may receive pardon for his sins and come to share with Christ the joy of eternal life. We pray, O Lord. For families, relatives, and friends who are left to mourn their loved ones, that the Lord may grant peace to their troubled hearts and fill them with the courage to live through their pain. We pray, O Lord. For ourselves, that as we journey through life, we may have our eyes fixed on our heavenly home and strive to please the Lord in every aspect of our lives. We pray, O Lord. For the grace of a happy death, that at the hour of our death we may be delivered from all our sins, and through the ministry of the angels be welcomed into our eternal home in heaven. We pray, O Lord. For those who are about to die, that the Lord may forgive them all their sins, and that the angels and saints may receive their souls and present them to God, the Most High. We pray, O Lord. For all the dead, especially those of our parish community and family members, that they may find eternal rest with the Lord. We pray, O Lord. We pray in silence for our private intentions. God of mercy,
grant pardon and eternal life to your servant and priest Joseph, whom you have called from this life. Give consolation to those who mourn, and may we who are still on our earthly journey always seek to please you through Christ our Lord.
When you are discouraged, thinking all is lost, count your many blessings, spend them one by one, and it will surprise you what the Lord has done. Count your blessings, spend them one by one. Count your blessings, see what's has done. Count your blessings, spend them one by one, and it will surprise you what the Lord has done. Count your blessings, spend them one by one. Count your blessings, see what God has done. Count your blessings, spend them one by one, and it will surprise you what the Lord has done.
brothers and sisters, that my sacrifice and yours may be acceptable to God the Almighty Father. May the Lord accept the sacrifice of your hands for the good and sake of your reason, for our good and good of all your riches. Grant, we pray, Almighty God, that through these holy mysteries, Joseph, your servant and priest, may behold with clarity forever what he faithfully ministered here through Christ our Lord. Amen. Dominus vobiscum. Et tu spiritu tuo. Sorosum corda. Gracias hagamos Domino Deo nostro. Vere dignum et justum est, ecum et salutare, nos tibi semper et ubique, gratias agere. Domine Sancte Pater Omnipotens Eterne Deus, per Christum Dominum nostrum, in quo nobis spes beate resurrectionis effulsit, ut quos contristat certa moriendi conditio, ostendem consoletor, future immortalitatis promissio. Tuis enim fidelibus Domine, vitam mutator non tolitor, et des dissoluta terrestris huius incolatus domo, eterna in celis habitatio comparator, et ideo cum angelis et archangelis, cum tronis et dominationibus, cumque omni militiae celestis exercitus, hymnum gloriae Tuae canimus sine fine dicentes. Sanctus, Sanctus, Sanctus Dominus Deus Sabaoth, benedictus in celi et terra, gloria tua. Hosanna in excelsis, benedictus qui venit in nomine Domini. You are indeed holy, O Lord, and all you have created rightly gives you praise. For through your Son, our Lord Jesus Christ, by the power and working of the Holy Spirit, you give life to all things and make them holy, so that from the rising of the sun to its setting, a pure sacrifice may be offered to your name. Therefore, O Lord, we humbly implore you by the same Spirit, graciously make holy these gifts we have brought to you for consecration, that they may become the body and blood of your Son, our Lord Jesus Christ, at whose command we celebrate these mysteries. For on the night he was betrayed, he himself took bread, and giving you thanks, he said the blessing, broke the bread, and gave it to his disciples, saying, "Take this, all of you, and eat of it, for this is my body, which will be given up for you."
In a similar way, when supper was ended, he took the chalice, and giving you thanks, he said the blessing and gave the chalice to his disciples, saying, "Take this, all of you, and drink from it. For this is the chalice of my blood, the blood of the new and eternal covenant, which will be poured out for you and for many for the forgiveness of sins. Do this in memory of me." The mystery of faith. Therefore, O Lord, as we celebrate the memorial of the saving passion of your Son, his wondrous resurrection and ascension into heaven, and as we look forward to his second coming, we offer you in thanksgiving this holy and living sacrifice. Look, we pray, upon the oblation of your church, and recognizing the sacrificial victim by whose death you willed to reconcile us to yourself, grant that we, who are nourished by the body and blood of your Son and filled with his Holy Spirit, may become one body, one spirit in Christ. May he make of us an eternal offering to you, so that we may obtain the inheritance with the elect, especially with the most blessed Virgin Mary, Mother of God, with your blessed apostles and glorious martyrs, with Saint Teresa, and with all your saints, on whose constant intercession in your presence we rely for unfailing help. May this sacrifice of our reconciliation, we pray, O Lord, advance the peace and salvation of all the world. Be pleased to confirm in faith and charity your pilgrim church on earth, with your servant Leo, our Pope, and Godfrey, our Bishop, the order of bishops, all the clergy, and the entire people you have gained for your own. Listen graciously to the prayers of this family, whom you have summoned before you. In your compassion, O merciful Father, gather to yourself all your children scattered throughout the world. Remember your servant and priest, Joseph, who you have called today from this world to yourself. Grant that he, who was united with your Son in a death like his, may also be one with him in the resurrection, when from the earth he will raise up in the flesh those who have died and transform our lonely body after the pattern of his own glorious body to our departed brothers and sisters too, and to all who we are pleasing to you at their passing from this life. Give kind admittance to your kingdom. There we hope to enjoy forever the fullness of your glory, when you will wipe away every tear from our eyes. For seeing you, our Lord, our God, as you are, we shall be like you for all the ages, and praise you without end. Through Christ our Lord, through whom you bestow on the world all that is good. Through him and with him and in him, O God, Almighty Father, in the unity of the Holy Spirit, all glory and honor is yours forever and ever. At the Savior's command and formed by divine teaching,
we dare to say, Our Father, who art in heaven, hallowed be your name. Your kingdom come, your will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread, and forgive us our trespasses, as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from evil. deliver us, Lord, we pray, from every evil. Graciously grant peace in our days, that by the help of your mercy we may be always free from sin and safe from all distress, as we await the blessed hope and the coming of our Savior Jesus Christ. For the kingdom, the power, and the glory, is now and forever. Lord Jesus Christ, who say to your apostles, Peace I leave you, my peace I give you. Look not on our sins, but on the faith of your church, and graciously grant her peace and unity in accordance with your will, who live and reign forever and ever. Amen. The peace of the Lord be with you always. And with your spirits. Let us offer each other the sign of peace. Behold the Lamb of God. Behold him who takes away the sins of the world. Blessed are those called to the supper of the Lamb. This is time for Holy Communion, who prepared themselves according to the Catholic tradition. Ndị kwadoro onwe ha n'usoro anyị ji anata ori dị asọ ga-apụtaba. Prayer before Holy Communion. Prayer for help. Oh God, help me to make a good communion. Mary, my dearest mother, pray to Jesus for me. My dear angel guardian, lead me to the altar of God. Act of faith, oh God, because you have said it. I believe that I shall receive the sacred body of Jesus Christ to eat and his precious blood to drink. My God, I believe this with all my heart.
Act of humility. My God, I confess that I am a poor sinner. I am not worthy to receive the body and blood of Jesus on account of my sins. Lord, I am not worthy to receive you under my roof, but only say the word, and my soul shall be healed. Act of sorrow. My God, I detest all the sins of my life. I am sorry for them because they have offended you, my God. You are so good. I resolve never to commit sin anymore. My good God, pity me. Have mercy on me. Forgive me. Act of adoration. O Jesus, great God, present on the altar, I bow down before you. I adore you. Act of love and desire. Jesus, I love you. I desire with all my heart to receive you. Jesus, come into my poor soul and give me your flesh to eat and your blood to drink. Give me your whole self, body, blood, soul, and divinity, that I may live forever with you. Amen. I am the bread of life. He who comes to me shall not hunger. He who believes in me shall not thirst. No one can come to me unless the Father draws him, and I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last day. The bread that I will give is my flesh for the life of the world, and he who eats of this bread, he shall live forever. He shall live forever. And I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last day. Unless you eat of the flesh
of the Son of Man, and drink of his blood, and drink of his blood. You shall not have life within you. And I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last day. I am the resurrection. I am the life. He who believes in me, even if he dies, he shall live forever. And I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last day. And I will raise him up, and I will raise him up, and I will raise him up on the last day. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Jubilee Year Prayer 2025. Father in heaven, may the faith you have given us in your Son, Jesus Christ, our brother, and the flame of charity enkindled into our hearts by the Holy Spirit, reawaken in us the blessed hope for the coming of your kingdom. May your grace transform us into tireless cultivators of seeds of the gospel. May those seeds transform from within both humanity and the whole cosmos in the sure expectation of a new earth, when with the powers of evil vanquished, your glory will shine eternally. May the grace of the Jubilee reawaken in us, pilgrims of hope, the yearning for the treasures of heaven. May that same grace spread the joy and peace of our Redeemer throughout the earth. To you, our God, eternally blessed, be glory and praise forever. Amen. Let us pray. Having received the sacrament of salvation, we implore your kindness, O God, for Joseph, your servant and priest,
that as you made him a steward of your mysteries on earth, so you may bring him to be nourished by their truth and reality as unveiled in heaven through Christ our Lord. Amen. Otito dịrị Jesu. Biko anyị ka na-erotekwere ndị mmadụ. Ọ na-abụ ọtụtụ mgbe anyị mechi ihe ndị mmadụ ahapụchi ihe n'ime ụlọ ụka ebe a. Mgbe ha ga-achọzi iwerie ọ bụ na akpọchigo ụlọ ụka. Kịta na-akwado ịgbasa onwe ihe iji bata ebe a. Ijide ya n'aka kịta. Anyị na-ayọkwa ndị mmadụ ka anyị ghara isi ebe a wee buru oche. Oche bụ nke na-anọ n'ụlọ ụka ebe a wee pụba n'iro. Unless ma ọ bụ na o nwere nke isi n'iro wee bubata ebe a. Ebe anyị ga-anọ n'iro ma enyicha ozu. Anyị ga-edebi ọcha. Anyị nwere waste baskets all over the compound. Biko, don't remove any of the seats from here outside. Biko, otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ka anyị gee ntị n'ọkwa ndị fọdụrụ. Nke mbụ, Most Reverend Peter Chukwu, Catholic Bishop of Abakaliki Diocese. Ọ chọrọ iso n'emume anyị na-eme mana onwe nwere ike ịbịa. Mana o ziteziri ofu n'ime fada ya, Very Reverend Father Peter Ogbonna, ka ọ nọchite anyị ya. Anyị na-anabata fada na-anọchite anya bishop. Anabatakwa ndị fada Bigard 94 set, ndị bụ classmate Fada Obetta. Ha si diocese dị iche iche wee bịa. Anyị nwere ozi nkasi obi nke si n'aka His Excellency Most Reverend Callistus Onaga, Bishop of Enugu Diocese. Emume Month's Mind maka fada anyị Fada Joseph Obetta ga-adị na Friday 9th January 2026. Ebe ọ ga-abụ bụ na Bishop Shanahan Chaplaincy, Nsụka. Mass ga-ebido 10 a.m. Ezinụlọ Fada Obetta na-emekwa ka anyị mata na ha ga-eme emume ịkwụ ya Saturday 10th January 2026. Ụka ga-abụ na St. Peter and Paul Parish, ụlọ onye Ovoko. Ọ ga-ebido na 10 a.m. ma ha na-akpọ anyị ncheoku ka anyị bịa nọnyere ha. Emume Month's Mind nke late Father John Igwebueze ka anyị cheta na ọ ga-abụ echi 11 December 2025. Ebe ọ ga-abụ bụ na St. Anthony's Parish, Ụgbaike. Mass ga-ebido 10 a.m. Emume Month's Mind nke late Father Matthew Eya nke anyị aka emebu tata ka a ga-emezi nwanne echi Friday 12 December. Ebe ọ ga-abụ bụ na St. Charles Parish, Ehandiagụ. Ụka ga-ebido 10 a.m. A na-akpọkwa anyị ncheoku ka anyị sonye n'emume Month's Mind ndị fada anyị ndị a. A na-echetazila anyị na anyị ga-enwe Diocese Diaconate Ordination Saturday 20 December. Ebe ọ ga-abụ na Cathedral ebe a. Ụka ga-ebido 10 a.m. ka anyị na-echete ndị ọ bụ site n'ike nke Chukwu na a ga-echi dikin na ekpere. Echetakwazila anyị na emume Diocese Project Support Sunday ga-abụ na Sunday 28 December. Ka anyị cheta na o nwere ihe ọzọ a ga-akanye mbọsị ahụ karịa ihe a na-eme maka agamniru nke diocese anyị. A na-echetala ndị fada so na Presbyterial Council na ndị so na College of Consultors na nna anyị Bishop ga-ezi ha ozi ozugbo enichara ọnwụ. Ọ ga-abụ na Conference Hall of Diocese Secretariat. Anyị si na Sakrisi anyị agaba ebe ahụ maka ozi a nna anyị Bishop ga-ezi anyị. Otu a ka a ga-esi wee nabata anyị ma ọ bụrụ na enicha ọnwụ. Ndị fada na ndị religious ga-eje na Second Cathedral Hall nke nọ n'akụkụ aka ekpe m nọ underground. Ezinụlọ Fada Obetta ga-anọ na Center Podium Center. Ndị ọzọ ga-ene anya n'akụkụ podium ebe edechara afa otu dị iche iche ebe a ga-anọ wee nabata ha ma ọ bụ na enicha ọnwụ. Otu a ka anyị ga-esi wee gaa na procession ije na
graveyard ebe a ga-enye ozu. Ndị Masavas ga-ebute ụzọ, ndị Dikin esobe, ndị Fada esobe, nna anyị Bishọp ebutezi ozu Fada anyị. The immediate family ga-eso. Immediate family bụ nne na nna ma ọ bụ nne na-anọchite anya ha na ụmụnne n'afọ, ka ọ ghara ịbụ na mmadụ ncha niile ga-asọpụta. Ọ bụ na immediate family agacha, religious esobe the immediate family. Ndị religious gacha, ndị kwaya esobezie. Ọ bụ na ndị kwaya gacha, ndị Fada zuru ga-esonye, ndị ọzọ esobezie ha. Anyị na-ayọ biko anyị na-aga ka ọ bụrụ procession, ka anyị ghara inupụtene banye na line ma ọ bụrụ mgbe a sị ka anyị soro. Anyị rụzie na graveyard, sọsọ ndị ga-abanye bụ ndị Fada, ndị Dikin, ndị religious, ndị kwaya, ndị Masavas na the immediate family na nna anyị Bishọp. Ndị ọzọ anyị kpụdebe nso, anyị ga-afụ na-anụ ihe a na-ekwu, mana anyị ncha ama mbata n'ime ebe ahụ. Biko ọ bụrụ na a sịrọ gị banye, ka ị ghara ịbatana n'ike. Ka anyị ga-ezie ntị maka ozi ekene ga-esi n'akata Vicar for Priests, Very Reverend Father Oliver Onyebuchukwu. Father. Ụmụnne m na Kristi, otito dịrịnụ Jesu. Anyị na-ekene Chukwu ọzọ maka ndụ Fada anyị na nwana anyị bụ Reverend Father Joseph Okeke Obetta biri oge ọ nọ n'ụwa dịka ezigbo ụkọchukwu. Anyị na-ekenekwe n'ụzọ pụrụ iche Fada Bishọp anyị, ọbịa bụ the Chief Mourner. Ọ na-atụ ya n'ọnụ, mana anyị niile ka nọ n'ekpere na-enye enyemaka nke Chukwu. Anyị na-ekenekwa n'ụzọ pụrụ iche Fada Bishọp Abakaliki bụ onye zitere onye nnọchite anya n'ụzọ pụrụ iche bụ Very Reverend Father Peter Ogbonna. Anyị na-asị gị ala n'ebe anyị bụ Nsụka. Anyị na-ekene ndị Monsignor, ndị Fada, ndị Deacon. Na-ekenekwe n'ụzọ pụrụ iche ndị classmate Father Joseph Obetta bụ ndị nọ n'igwe na Jamisa dị asaa. Anyị na-asụ unu ala. Anyị na-ekenekwa ndị sisters dị Jen. Na-ekenekwa ndị major functionaries na Jamisa dị asaa, the chief liturgist na ndị ọrụ ya bụ Very Reverend Father Anthony Ezugu. Anyị na-ekenekwe the secretary of the diocese ma bụkwazi chancellor bụ Very Reverend Father Kajiton Idobi. Anyị na-ekenekwe the cathedral administrator bụ Very Reverend Father Ikenna Aneke, onye ọbịa na-akwadoro anyị ọfụma na-elete ya bụ graveyard ebe a na-ele ndị Fada ya na ndị ọrụ ya. Anyị na-ekenekwe ndị burial committee, ndị isi ha bụ Very Reverend Father Charles Okoro na John Eze na ndị ọzọ ha na-arụ ọrụ. Anyị na-asị ha dara, ọ tụrụ anyị niile. Anyị na-ekenekwa ndị Purgatorian Society, ndị Holy Wounds nke Sister Agatha bụ onye isi ha. Anyị na-ekenekwe ndị otu Kristi niile, ndị Masavas, ndị altar guests, ndị doziri anyị altar, ndị nne, ndị nna na ndị ọzọ niile bụ ndị nọ na Jamisa dị asaa. Na-asụ unu eme n'ụnụ bịara iji wee kpee ekpere na ọnwa n'anyị nwoke na Fada anyị bụ Father Joseph Okeke Obetta. O nwere ọtụtụ ndị ụmụnna anyị bụ ndị ziri anyị ozu ka anyị nọ na-akwadebe ọnwụ nke nwa anyị nwoke bụ Father Joseph. Father Osmond Anike na ndị ọrụ ya bụ ndị nọ Bishop Shanahan Hospital Nsụka ziri anyị ozi. Father Kevin Ndubisi, Father Joseph Odo na the former admin nke Shanahan bụ Father Gregory Ona. Anyị na-ekele ha n'ụzọ pụrụ iche maka mbọ ha gbara
afụhetara na nleta anya nwanne anyị nwoke na fada anyị bụ Fada Joseph. Anyị na-asị ha daalụ. Anyị na-ekelekwe ndị nyere aka n'ụzọ pụrụ iche, ọkachasị ụmụaka na ụmụ nwanyị ndị netere Fada Joseph oge eshigadịgị for these 4 years of the bedridden. Onye nke mbụ bụ Rita Ugwu, onye nke bụ Ụkamaka Eze, onye nke atọ Ụkamaka Okeja, Eukaria Ogbonna, Helen Odo, Cynthia Ugwanyi, Obioma Asadu, Comfort Omeje, Maria Nnaji, Jacinta Ezeme, Tochukwu Nwodo. Ụmụnna anyị ndị anụnwa bụ ndị netene Fada Joseph enya for these 4 years of the bedridden. Anyị na-ekelekwe ndị ụmụ Fada Joseph bụ ndị wetara their financial support maka ọnwụ nna ha na nwanne anyị. Anyị na-ekelekwa ndị Bigard 94 set. For these 4 years as she got the Fada Joseph, ha na-ezu ozu, ha na-abịa enete, ha bịakwara n'igwe n'ụbọchị nke tata, ma wetekwe souvenir ka ha na-abịakwa. Anyị na-ekele ha n'ụzọ pụrụ iche. Anyị wee na-ekele mmadụ ncha niile bụ ndị gbakọrọ na aja misa dị asaa. Ka Chineke gọzie anyị ma nye anyị ngọzi pụrụ iche, ka anyị nọ na-ekpe ekpere na-ayọ ka Chineke nara mkpụrụ obi Fada Joseph Okeke Obetta, ka mkpụrụ obi Fada Joseph na mkpụrụ obi na-ekwenụ gara aga ka o zuru ike na ndokwa. Anyị echezogodi homilist of the day bụkwa classmate Fada Joseph bụ Fada Paul Nwaọnụ, ka anyị were agbamume bụ nke o nyere anyị bụ nke sitere n'akwụkwọ nsọ wee rụọ ọrụ na-emeche na ọ ga-adị mma. Chineke mo onye nwe m, abịara m n'ihu ekele. Father, may thy will be done. Amen. Ka mkpụrụ obi Fada Joseph na mkpụrụ obi ndị niile kwere n'oge gara aga. My dear brother priest of Nsukka Diocese, ike anyị bụ ekpere. Let us never forget this. Each of us must have felt the efficacy of prayer, especially the Eucharist and the Holy Rosary. We must intensify our prayers. Ndị na-asa anyị ji achọ mee ihe na-eme anyị, anyị mara ihe na-eme anyị.
Gịnị anyị bụ na ọnwụ na-egbu anyị. Onwego ọgwụ ọzọ. We take the care we can as human beings, but we leave everything, commit everything to the hands of God in prayer. I hope in the coming months, we will be able to organize more frequent encounters only for prayer, not for arguments. I need it very much. In John's Gospel, chapter 9, after Jesus had cured a man who was born blind, and since it was on a Sabbath day, the chief priests and leaders of the people, religious leaders, were not convinced that Jesus was from God. They decided to interrogate both the man who was born blind and his parents. They went to his parents and asked, John chapter 9 from verses 18 downwards, "Is it true that this your son was born blind? How come that he now sees, and who made him see?" And they answered, "Yes, he is our son. That he was born blind, we know and we can tell you. But as for how he now sees, or who made him to see, I beg, go ask him. He is of age. He can speak for himself." A few years ago, a classmate of mine from Ogoja Diocese became very sick. He had stroke. After having tried a number of alternatives, I got a phone call. They called me by my pet name. "Is it true that there is a priest in your diocese called Okeke Obetta who uses herbal medicine to cure stroke?" I answered them that I have a priest who is Okeke Obetta, yes. That he uses herbal medicine, yes. But that he cures stroke, I will give you his number so that you will call him and he will speak for himself. Bakada mama, asino bumo recommend rembejer ma agwoma ma agwotag. And father mecherenwo. And Okeke Obetta gad giyom ndaba inaka. Awuru ne moguku. All the eulogies, praises, good things being said about Father Okeke, I just hope that all of us here in this church and outside know that there are still honest, striving, committed Catholic priests out there. Because very often the impression is given, the Father Kita. Tembo Okeke no kwao na nasan the Father Kita. No exception. There are many like him. And we thank God for them. Many things have been said about him. I underline catechesis. Catechesis. I tell my brother priests that our people are going back to idol worship. Let us place our hand on our conscience and tell God we are not guilty. How can we expect them to be otherwise when we have not taught them? We gather people for sacraments without preparation. That is what we are doing. We are destroying souls because we are not telling them what is involved in being a Christian. Not all of us, but many of us. Father Okeke Obetta learned from
Father Fide Mama. Father Fide Mama learned from Father Bartholomew Naj. Younger priests now, who among you learned from Okeke Obetta? Some seminarians, when they go on apostolic work, understudy priests in their pastoral skills, their homiletic skills, and their catechesis. Others, when they go on apostolic work, understudy those priests who deceive others and manipulate them in the name of miracles and adoration. Ibuaya, Makegu. These are the priests. The microphone can rebel, but I'm still there. These are the priests. And this is a man who never gave up on improving on himself. Every time he was working hard to be better. Shortly before he became bedridden, he approached me that he had taken too long to finish his PhD thesis, having completed all the seminars, and asked what many priests will not have the courage to ask for. Relieve me from pastoral duties. Put me in a parish where we will be in residence and finish this project. And some of us are very heartless with priests living with them in residence. Yet he asked for that. I had granted him that. But the effect of years of stress, the greatest of which I believe was the shock he suffered in 2016 at Nimbo. That murderous, treacherous attack by vicious criminals who think this country belongs to them alone, alleged to be Fulani herdsmen in Nimbo, the first time in southeastern Nigeria. Okeke was the parish priest then. It was too much for an honest man. Of course, because the Nigerian government, federal and state, never dealt decisively with that case in 2016, in spite of my cries, that cancer has metastasized and the entire country has been overrun. Call them bandits, call them terrorists, call them headsmen, call them unknown gunmen. The government empowered them and made them believe nobody could touch them. From that moment onwards, he had been struggling. We thank God even that he endured the suffering with smiles. Each time I went to see him, two things: he would laugh and he would cry. And I thank these girls, Ukamaka and Rita and the others, who were regularly by his side. Makanendana noku fada na bishop, mboge nwe megi ha na-erite n'aka ha epere mpe. Mana anyị nọrọ n'ọkwa, agna-echuba anyị ga-iyi, ayirisa anyị ga-ijiji, ga-esoka anyị ga-ijiji. But those who remain, when there is only service to be offered, God will bless you. Younger priests, when postgraduate a diploma in education was made possible, allowed to priests in the diocese, Father Okeke was one of the first who embraced that opportunity, seized that opportunity, and that was from where he started and nearly finished his PhD. But even now,
that it has become obligatory for every priest. Some are still waiting for an opportunity for oversee further university studies that will not come to such persons. Because they have not been faithful to little things. And from such examples, and there are many now, many of our priests are brilliant, and every day we are turning out specialists in areas who are training themselves to serve you better. Not for themselves. Ihe dimkpa na-erite n'ahịa bụ ngeka, bịa nara eka. We're just preparing ourselves to serve you better. And permit me finally to thank Father Kajetan Idobi. I want friendship with Kajetan and Okeke Obetta because they don't look like people who could be friends. They are so different in their temperaments. But Kaje was the most faithful friend I experienced around Okeke Obetta. One day I asked him, "Kede be enyi gị na Okeke bidoro ọchịa?" Some knob in a seat of wisdom. When they were both in the seminary in Owerri, he said he never liked siesta. Yamabu Father Kaje. So he always went to the library to study during siesta. And every time he went there, he met Okeke Obetta. Every single day. That these men became friends, seeking knowledge and wisdom. That is why their friendship lasted. If it was possible for a human being to save Father Okeke Obetta, Father Kajetan would have saved his life. He asked for anything possible, took him anywhere possible. Yet, God said he had suffered enough. While I thank Father Kajetan, I encourage brother priests. Jishindo Nyagike. At the end of it all, true friends are the only ones who will stay when others see you only as a problem. Ka mkpụrụ bi Father Joseph na mkpụrụ bi ndị niile kwere unu gara aga. Ka anyị kwụrụ n'ọtọ maka ekpere nhanye n'aka Chukwu. Site n'okwukwe anyị na Kristi, anyị ji nsọpụrụ na-ebute ahụ nwanne anyị n'ili. Ili ahụ ya na-adịghị ike nke mmadụ. N'ihi ya, ka anyị jiri na umeala rịọ Chineke, onye na-enye ihe niile ndụ, ka o kulite ahụ nwanne anyị abụ ụkọchukwu ya Joseph n'ọnọdụ ndị nsọ na nke ndị kwerenụ gara aga, ka o gosi ya ebere n'ikpe nke ọ ga-ekpe ya. Nwanne anyị bụkwa onye nke ejiri ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ oji,
onye mere ka ya na nna dịkwa na mma, na onye ebukwara n'ubu aka nri ezigbo nke onye nche atụrụ. Ka Chineke mee ka o sonye na nnukwu ọgbakọ nke alaeze ahụ dị ebighị ebi, na aṅụrị nke na-enweghị ngwụcha, na mmekọ nke ndị nsọ niile. Nna, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị na ụkọchukwu gị bụ Joseph. O doro anyị anya na site na nchekwube anyị nwere na ọ ga-eso Kristi bilite ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekene gị n'ihi na ihe ọma niile ijiri gọzie nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama ka anyị jiri mata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị, onye nwe anyị. Kpọghere nwa odibo gị na ụkọchukwu gị Joseph ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị aka, anyị mbụ dịka dị nọ ndụ n'ụwa a, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eje izute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị na ụkọchukwu gị bụ Joseph ga-esi nọnyere gị oge niile site na Kristi dị nwe n'anyị. Amen. Ndị Masam, Deacons, Deacon. Ndị Fada. Ndị kwaya jiri nwayọọ na-agbadata, kwaya jiri nwayọọ na-abịa nso.
Jerusalem, Urandapa, Kebosaso Amore, Ebanafu, Shugo Anya, Nando, Wajo, Robi. Chobo oye jikenile machi ezede eligwe ndị ọma niile ga-amụrị n'otito ebebe Jerusalem ụlọndọkwa ga-ebe sọsọ amụrị ebe ahụ Chukwu anya na ndọkwa Religious. The sister. Jerusalem, Jerusalem, O Lord of God, give us our holy, Ebanahu, Jugo Anya, Nando Wajorobi. Jerusalem, Jerusalem, oh Lord of God, give us amore, Ebanafu, Chugo Anya, oh paradise, ebani gezuike, ebani kano nesiudo, no tito gebebe, obo awe bendi ona.
chukwanya n'otito dị ebube. Ọ bụ ebe ndị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe ndị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe ndị ọma na-ahụ chukwanya n'otito dị ebube. Oh, paradise, oh, paradise, Ikeluwa agwomo, ahụ dị n'ụwa karịa mo, sọ gị bụ be anyị. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya n'otito dị ebube. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya. Ọ bụ ebe dị ọma na-ahụ chukwanya n'otito dị ebube. Onye nwe anyị Jesu Kristi, ị nọrọ n'ime ili mkpụrụ ụbọchị atọ wee si otu a gọzie ndị niile ahụ ha dị n'ime ili. Ya mere ndị ahụ ahụ ha dị n'ime ili jiri nwee nchekwube karịa na ha ga-esi n'ọnwụ bilite ọzọ. Biko mee ka nwa odibo gị na ụkọchukwu gị Josef nwee ike ịnọ n'ili nke a zuo ike na ndokwa, ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-ekulite ya nye ya ihe. Gị onwe gị bụkwa mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ nke ịhụ gị hụ ihe dị ebighị ebi n'eluigwe, gị onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Onye nwe anyị, ebe ọ masịrị gị ịkpọrọ nwanne anyị na nwa odibo gị bụ Josef, anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ lọghachi n'ebe nke o siri pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke ji ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị dara ada gbanwee wee yie ahụ nke ya bụ si ihe. N'ihi nke a, anyị na-etinye ahụ nwanne anyị n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya, meekwa ka ahụ ya bilite ọzọ na ụbọchị ikpeazụ. Where?
Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ka anyị kpee ekpere maka Joseph, ka anyị rịọ ọnọdụ iwe anyị Jesu Kristi, onye nke kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na m, ọrụ masị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke ga-adị ndụ, nke na-ekwekwa na m, ọ gaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ka gị, onye gbara anya mmiri n'ihe ọnwụ Lazarus, hichaa anya anya mmiri, anyị arịọ gị Kristi. Ka gị, onye kpọghachiri ndị nwụrụ anwụ na ndụ, nye nwa odibo gị bụ Joseph ndụ ebe ebe, anyị arịọ gị Kristi. Ka gị, onye kwere onye ori nke chegharịrị echegharị nkwa iru na Paradaịs, nabata nwa odibo gị bụ Joseph n'eluigwe, anyị arịọ gị Kristi. Eji mmiri nke baptizim wụcha nwa odibo gị bụ Joseph njọ ya, werekwa mmanụ nsọ gbaa ya ume, ka ị kpọbata ya n'otu ndị nsọ gị, anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke arụ gị na ọbara gị wee zụọ Joseph, ka inye oche na nnukwu oriri nke alaeze gị, anyị arịọ gị Kristi. Anyị nọ n'uru n'ihi nwa odibo gị bụ Joseph, ka ijiri okwukwe na olileanya nke ndụ ebe ebe kasị anyị obi, anyị arịọ gị Kristi. Onye nwe anyị, ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ị mere nwa odibo gị bụ Joseph. Nke mbụ, nwa odibo gị nwara oke ya ime ihe bụ uche gị. Ekwela ka ọ daba n'ahụhụ nke dịrị mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị nọ n'ụwa, ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị sikwa otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị arịọ gị nke a site na Kristi dị nwe n'anyị. Nye ya ezumike bi ebi, onye nwe anyị, ka o zuru ike na ndokwa. O Chukwu, anyị na-arịọ ebe anyị na-akwa akwa arịrị maka ọnwụ nke nwa odibo gị bụ Joseph, ka anyị na-echeta mgbe niile n'ụbọchị ọnwụ nke anyị na-abịawanye nso. Nye anyị gracia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ibi ndụ dị mma mgbe niile,
ka ọnwụ mberede na ọnwa akwado ya akwado ghara ikwudo anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banye na aṅụrị ebe ebe site na Kristi dị nwere anyị. Ka Maria nne nke Chukwu na-edikasịrị obi ebere, onye ntasi obi ndị na-eru uru, ha nye n'aka nwa ya mkpụrụ obi nke Josef, onye nke hapụgoro ụwa nke a, ka o site n'ekpere nke ya dịka nne nwee ike iru ọsọ ọsọ n'ụlọ obibi ahụ ọ na-atụ anya ya n'eluigwe, biri na ya ebe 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 ebe. Vicar General, Vicar for Priests. Tupu Vicar, Bishop of Abakaliki, onye nọchite anya ya, Very Reverend Father Peter Ogbonna. Father Osmond Danike, Chaplain Bishop Shanahan. Good evening, sir. Father Osmond Orama, Home Parish Priest. Good evening, sir. Representative of classmates, presidents, secretary, and classmates from Osoka Diocese. Representative of female religious, Ufonye sister and Ufonye brother. None so. CMO, CWO, Sion, nwoke na nwanyị, ndị ka nọrọ nso yaba. Ndị nnọchite anya ezinụlọ, mmadụ ịnọ sọsọ na ndị na-anọchite anya ezinụlọ, ndị na-anọchite anya ndị netere ya, Rita Ụkamaka, debenu nso. Onye ga-agụ funeral oration for the Presbyterium bịa nso. Ndị na-ekpochi ili ụnụ bịaba nso. A funeral oration presented by the Nsukka Diocesan Presbyterium at the burial of Reverend Father Joseph Okeke Obetta. Behold, the man, Eche Homo. Dear beloved brothers and sisters, exactly 20 days ago, we were here to commit 2 of our brothers priests to the Mother Earth. Here again we are because another soldier of Christ goes home. It is not like we do not know that each and every one of us must die, since death is a necessary end. But the frequency burials in this cemetery this year
has provoked us to accept the reality of death and the hope we have in the power of the resurrection. This gives us a solid disposition that we are not lost in despair or in confusion. Here lies the remains of Reverend Father Joseph Okeke Obetta, with a full exhibition of Eche Homo, behold the man. Behold the man who lived and died in Christ. Behold a simple and a vibrant soldier of Christ who gave all for the sake of love. Behold the man who believed in the power of love and died teaching others how to love. Father Obetta believed that love should be ministered from the cross, where Christ is the standard and the measure of such love. This provoked him to put together in his edifying work, Love in the Midst of the Suffering. His philosophy of suffering was formed based on his family background, where suffering and hardship were conquered by the attitude of painstaking and docility. This wholeheartedly inspired you on the course of your apostolate as a priest. Your motto has been like St. Paul's, I can do all things through Christ who strengthens me. Philippians chapter 4, verse 13. This famous verse is not about personal achievement, but rather finding strength in God to endure any situation, both hardship and abundance. This consciousness inspired you all through your priestly ministry, that immediately after your ordination in 1994, full of energy and vibrancy, you were assigned as the administrator of St. Catherine's Commercial School, initially established by late Monsignor Peter Menz Idigo as a domestic center. You sporadically worked its elevation as St. Catherine Comprehensive Secondary School and attracted students from all nooks and crannies of the diocese through a personal orchestrated crusade. This school today has become a center of excellence, morality, and human functionality. Perhaps when you were relocated to St. Patrick Obolafo, your transparency, simplicity, and zeal attracted so many souls to Christ, especially the youth who learned a lot from you in terms of human development. Maybe it was because of your zeal for youth apostolate that you were later posted to Federal College of Education in Hamufu as the chaplain of the St. Thomas Aquinas chaplaincy. There you became a new Moses to lead the entire college to Christ. When you came there, there was nothing on the ground to operate as a chaplain. To our greatest surprise, you refused to live in the Holy Cross Parish Rectory, but decided to live in a bachelor house in the college like a hermit. This was like shameful and unacceptable to all of us who encountered you. We felt a priest cannot reduce himself to that level of misery. The most painful aspect was that you were sleeping inside your bus, and sometimes on the mat inside the college garage. This uncommon act of your discipleship attracted the efforts of the staff, students, and well-wishers, that the chaplaincy rectory was quickly erected for the priest. Above all, while you were in the college, you became all things to all men. You became a father to so many students, and as well as renowned herbal specialists. Thus, like the Master Jesus, you fed your flock and healed them from their ailments. You became a father and a friend to so many students and less privileged families. You did this to the point of forgetting your own very self, no sense of comfort, yet always happy celebrating everyone that comes your way. The same pastoral zeal was observed even in the other areas where you worked, such as St. Mary's Nimbo and St. Joseph Amteni parishes, respectively. You gave your best for God and the church and worked tirelessly to make your impact on humanity. No wonder Very Reverend Father Colin Isobe gave you such epitomical description: simple, natural, homely, lively, vibrant, intuitive, innovative, innocent, genuine, and transparent. A priest who loved without noise, who served
without demanding anything in return, and who lived without guile. Dear beloved Father, it is true that you have suffered so much, especially in the sick bed, for these years. Today, you are healed by the holy wounds of Jesus. Each time your brother priests and friends come to share solidarity with you, you will always shed tears of joy, longing to be with them as a member of the Presbyterium. You were incapacitated, but today, through the power of the risen Christ, you have been liberated to join the community of saints in heaven and our holy Presbyterium over there by the virtue of the communion of the saints. Beloved Father Obetta, we are not here to sing the eulogy of pretense about your life, rather to praise and thank God for your gift to humanity and the church. Today, it is finished, but not in vain. John chapter 19, verse 13. Because we could hear the testimony of Christ before the Heavenly Father as follows. Father, this priest accepted your call to dedicate his entire life, abilities, and capabilities in selfless service to me and my church. Father, I use this priest's heart like a transplanted heart so that many people could experience God's love in a concrete way. Through him, the poor, the needy, the discouraged, the disappointed, and others experience divine love. Father, I use his voice like a microphone to proclaim the good news of salvation, to encourage many and to console the bereaved. Father, I use his feet like a pair of shoes to visit places and people where my voice was not audible enough. Father, I use his hands like the cross of Calvary to extend my blessings to souls whose number the priest himself could not count. By his hands, I gave a new life to souls through baptism. I forgave sins at the confessional. I consecrated bread and wine into body and blood to nourish souls. I strengthened some souls with the presence of the Holy Spirit. I anointed and healed the sick. I blessed many marriages. I recommended many who are now good priests. Father, I use his ill-health and other trials to remind many that my crucifixion is your power to save those who believe in you. Father, there is more to be said about this priest, but there is no need to go on, as you know everything. So, Father, let me conclude my meditation for him this way. Please, mercifully overlook his sins, especially as I used him to forgive countless sinners, and receive him into paradise. Amen. Dear Father Joe, with these testimonies of Christ about you, we can then wipe our overflowing tears and confidently say, adieu, Father Joe Obetta. Adieu, soldier of Christ, who are though a priest after God's own heart. May your gentle soul and the souls of all the faithful departed, with the mercy of God, rest in perfect peace. And on behalf of Usuga Diocese and Presbyterian. I can Father Adolphus Oration Kebo from Big Gag 94 set. Father Peter Obon. Tribute to Late Reverend Father Joseph Okeke Obetta by Bigger 94 6. Lord, you turn men back into dust and say, go back, you sons of men. To your eyes, 1,000 years are like yesterday, come and gone. No more than a watch in the night. You sweep men away like a dream, like grass which springs up in the morning, and by evening withers and fades. Our span is 70 years, or 80 for those who are strong, and most of these are emptiness and pain. They pass swiftly and we are gone.
Who understands the power of your anger and fears the strength of your fury? Make us know the shortness of our life, that we may gain wisdom of heart. Psalm 93 to 12. This ancient wisdom of the psalmist is as true as it is real in our mortal life. The news of the death of our own Reverend Father Joseph Okeke Obetta came with what sadness to all of us of the set of Bigat 1994. After many years of sickness and much prayers, we had hoped that Okeke Obetta, as we fondly called him, would stand once more on his feet and do what he knew best to do, helping others in cheerfulness, friendliness with all and sundry, discussing friendly with colleagues, associates, and flock, investing himself selflessly in his pastoral work, taking care of the health of others, being a healer of the spirit and of the body, and so on. Bigat 94 sets shared the chapel space, the hostels, the classrooms and the examination halls, the pitch of play and labor fields with Okeke Obetta. He was a remarkable personality you would not miss in class. Permit us to address you directly. Dear Okeke Obetta, you were so dear to all of us as a class. You were so close to each member of our class that whatever concerned you concerned all of us. Your jovial and humorous life you shared with each member of our class cannot be forgotten in a hurry. Your distinct and sonorous voice, your ability to make people laugh, while at the same time saying your mind in all seriousness and simplicity, made you stand out and loved by all and sundry. As seminarians, we knew you to exhibit a very high sense of responsibility in your functions, in tasks, and in your duties. Memories of your past, of your fast-paced steps while going to chapel or the class are still vivid. Single-mindedness was written all over you. When you stood to speak in class, you spoke with such distinctness, such frankness, such candor, and at times such simplicity that after speaking, you would always receive applause. Not so much for the sublimity of your speech, but for the simplicity and innocence of your piano. As a priest, you were all things to all men. We are happy that at each moment, the people of God appreciated your selflessness. May the heavens complete the testimony. In the last years, the period of sickness became for you moments of reconciliation and recollection. You bore your cross with hope, cheerfulness, and abandonment to the compassionate Lord. Each time members of the class visited you, you always showed that you understood the depths of following Christ crucified and gave us encouragement. You really, as St. Paul would advise, completed what was left in the suffering of Christ in your own body. Little wonder, each of us shared with you your pains and sufferings and the sick bed. Permit me to jump over the individual speeches and go to the conclusion. Father Obetta, you know that if it were possible, we would have done anything to avert this situation facing us now. If prayers and money were the solution, you know that we could have pulled off a different situation. Life and death belong, however, to the exclusive list that the Almighty has reserved for Himself. We are thus consoled by our faith that teaches us that there is life after death. It teaches us that at the death of the faithful, it is the transmission to eternal life. Father Okeke Obetta, we shall miss you,
Please remember also to send our greetings to Fathers Chikezie Osomba, Innocent Agonwa, and Ernest Nwankwo. Tell them that we pray for them. I hope to join all of you in heaven when it pleases the Lord. Emesia anegafu no bichuku. Rest on, Okeke Obetta. Rest on, the humble man of Okeke. And you, servant of God, till we meet to part no more. Beget 94. Thank you, Begat 94 set. Kenefa Parapito Kun Gokanapa. Nine on any word. Ekene Maria. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka mkpụrụ obi Fada Joseph na mkpụrụ obi ndị niile kwere nọ gara aga. Onye nwe anyị nọnyere unu. Ka otito dịrị aha nke osebụrụ ụwa. Enyemaka anyị dị n'afọ onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ.